nwanne anyị nwoke bụ Peter P Square nwere ahụ ọ nyụrụ na n'ime ụlọ ụka mbọsị a owe nada ahụ eburu gịnị na ọ gara ebe nwa ya nwoke ebe nwa ya na-agụ akwụkwọ ma nke nwoke ka nwaanyị mana ebe nwa ya na-agụ akwụkwọ na mba France na-enecha ya obi wee dị ụtọ na ọ na-amụta ihe a na-akụziri ọ sị na-ekwe etu nwa ya si atari asụsụ ndị French ka a ga-asị nọ nna ya dere French dictionary. Ofu onye wee gaa ebe o posiri ya wee sị ya nwoke m na anyị makwa na ụmụaka ya na-asụ asụsụ Igbo. Onye ahụ kpọrọ ya asụsụ Igbo kpọmkwem na anyị makwara ụmụaka ya ha na-asụkwa Igbo. O wee dere ya sị eji Igbo eme gịnị? Ya bụ mkpokọta ihe o dere. Mkpokọta ihe niile Peter P Square dere bụ eji Igbo eme gịnị? Maka na ọ sịrị who Nigerian language help? We buru na onye na-asị n'ụlọ ụka. Ebezike. Wumba. Onye nke m nọ. Nọ. Na-eme maka isonyere anyị n'ụbọchị tata anyị chọrọ ịga na inenye anya n'okwu ya bụ nwa amadi kwuru. Maka ọ bụ tata ka anyị nụwara ya bụ okwu eji Igbo eme gịnị. Mere na ọtụtụ ndị nne na nna adịghịkwa asụrụ ụmụaka ha Igbo na-abata n'ime ụlọ. Ọ wesị anyị mara na ya bụ nwa amadi amụrụ ha na Jos ọmụrụ ha na Igbo mana ọ na-agụ egwu Igbo na-atinye asụsụ Igbo jiri ya na-eme ya ọ na-atọwanye ụtọ ndị be anyị o wepụziri na o jiri gị egwu ahụ rata anyị anya na-afụ ya dịka nwanne anyị nwoke e wee ruzie kịta ọ sị eji Igbo eme gịnị ebeti ga-ekwu oge Ibe ekene m unu ihe mere bụ na m ụta adịghị ọrụ nye nwata nwoke ebe na ha bụ ejima kwa ịnwe ide ebe nye na ejima ya enweghị nwe ike imekọ ife ọnụ gụkọ egwu ọnụ bikọ ọnụ ịmụ na ọ dị ka ya sị na ife ọ ka furu n'ugwu ọsa eji wezi ya n'ugwu ọsa ka na-akpa ya n'isi maka na nya nwere isi gị datụ na o si na who Nigerian language help gosi na onwere regard for Benia and na adịshọ na onwere bụ ha kwara ozu 2012 ha kwara ozu okay and I'm sure that na n'olihe n'ugwu Hausa okay o wee na-asụ kere ife bụ na ya na ụmụ ya ọ na-asụ na nwa ya na-asụ ncha na French kịta ọ na-asụ ncha na Igbo ihe mere na P Square ka nkọwarị gị chọọ onye ya translate nke ọ bụla na ihe a n'Igbo ọfụma onye amụghọ amabe nne ya ndị ndụndụdụrụ ya edufe ya amabe nne ya enwere ike ite nfọdụ P Square Okoye bụ your last name afa nna gị maka onye ka eji nwere onye bụ asịrị ha nwabụ Okoye bụ your last name identify gị ebe isi I'm sure na nwa gị nwere ike ọ bụ na na-aza film square ma film dude because ebe bụ na ịlaik ọza asụbụ m ihe kwuru bụ ikwuwe ọnụ eji Igbo eme gịnị ọka ihe ọ bụ ndị ofe mmanụ onye bụrụ ọ na-asụ be ha ntụrụlacha even ha bịa America bịa anywhere eji their language nwunye bụ onye ofe mmanụ ọmụta ya ewo nwunye bụ onye ofe mmanụ nọ iduzie confusion si mana na ihe agwa m ihe asị siri ọmụ ga-agwa ya abụmoge jelu amụrụ ya n'ugwu ọsa ọ dị confused nwunye bụrụ onye ofe mmanụ ọ dị confused obi nwa ya dị egwu na France ọ dị confused in short the man adịka afọ ya middle ya bụ be confusion confusion nke nkọliwa Nsụka ka ọ bụ confusion nke dị maka confused dị maka ọ dị mma ịma na ọ bụ tata ka e kwuru ya bụ ihe ọ bụghị tata ihe anyị ji tinye ọnụ abụghị dị maka na P Square kama ihe anyị ji tinye ọnụ bụ na agago m ọtụtụ afọ gara aga enwegoro onye m gara abịa nsị nwa ya kedu ọ sị m aha bigo Mike masonary Igbo don't speak Igbo language, you don't speak Igbo language before them nsị na-ekwe na anụ ọhịa o mkpọ ya agwa onye obodo m nsị na-ekwe na anụ ọhịa o nsị ya bụ na ikwenyere na nwa gị a na-asụgharị ya Igbo na Igbo ga-eme ya ka ogbe oburu atụrụ nsị ahụ dịkwa mma ọ
na-ekwu ọmantị n'ime ihe di ya bụkwa onye baanyị gwa di ya ma ọ wee ezokwu na di ya nọ mana di ya nọgoro ọma mmemme ọbụla e nwere ọtụtụ ndị kwenyere na ọ bụrụ na ịsụ ọrụ ụmụaka Igbo na ọ ga-eme ha ka ụbụrụ ha kpuchie mere na erute a na-asụ nsogbu bụzi na ụfọdụ n'ime ha ma akwa asụ ya bụ Igbo asụtụ ọfụma n'ọkwa na-agwakọta East West ebe a na-egbu mma ọmandị anyị agagote onye nkụzi ga-abịa na-akụziri ụmụaka ha asụsụ Igbo mana ụfọdụ amatabago kịta na ọ bụrụ na ịma ha asụ Igbo na ọ bụrụ na enweghị etu isi kpara ndị Igbo nso n'ihe gbasara omenala maka ana m eche mgbe a gara ịkwa nne ha ana m eche ọ bụrụ na ndị Ifitedunu kpọrọ ya gbuo ya ji na aja ọ kaghị dị na-ekwu ihe ọ na-ekwu maka o nwere ihe ụfọdụ ọ na-agba erute asị ya nwoke m ọ bịa iso ụmụ ihe ome ha na gara azụ nwara m sị ndị ihe na-akpọ ya sị nwoke m bịakwa nnọọ nọrọ ndị ga-emeta ihe ahụ bụ ụmụada echeghị m na ha metara ya ọfụma mgbe ọ bịara ikekwe ọ bụrụ na eji maka na ihe na wee mana ọ bụrụ na ha kpọrọ ya mee ihe etu ụmụada si eme ihe na ụka ha dị na atụrụ agaghị ịta uche n'ụdị ahụ ọ bụ onye okwu na ọgụgwọ mgbaghara o mechakwa ihe mgbaghara maka na ọ fụziri na onye ọbụla chetara chinye mana okwu ahụ na-ebupụta ihe dị ọtụtụ n'ime anyị n'ime na-erute a na-asịghị eji asụsụ Igbo emegide ka a ga-asị na ọ bụrụ na ọ sụwa Igbo na ọ ga-ada n'akwụkwọ Chimamanda Adichie na-asụ Igbo ọkwa dike nke anwụrụ anwụ mgbe anyị jụrụ ajụjụ ọ kọrọ anyị etu ụmụaka ya niile ejijiri asụsụ Igbo zụọ ha mgbe ha biri n'obodo oyibo gụọ akwụkwọ gụta akwụkwọ mma ndị ka na-asụnahụ ndị ọcha n'oyibo ọ bụziri onye nke a si na Jos ma ọ bụrụ na Chukwu gọziri ome ya na ka o jiri na-etuzi ọnụ French ọ bụrụ na French ebuteghị confuse n'isi ụmụaka ọ bụrụ Igbo bụ ihe ga-ebute nsogbu dị Ugwumba na China nwatakịrị ọbụla from kindergarten to university ife niile na-asụ na ihe niile na-edebe na Chinese ọ bụ eziokwu na a na-esekwe nke ha esewo nke ha dịkwa esecha dị ọkpọ ọkọrọ dị ọ bụ na ịma ka esi eme ife sere ife nwetara ọkwụ ngwere maka ọ na-abụ ndị kacha ihe ndị China dị etu ha ji edi masị kedu etu mmadụ ji agụta ihe nke eyi ibie nke eyi ibie that thing ifuru ma their professors and engineers gị na president ha ji ide any contract or ji ime anything I ide na Chinese I say na translated version one mistake na ebe a na-revert to Chinese version ke mmadụ authentic one gị na achị ịkpa nkata a na-enwe interpreter most of them grow up na Harvard or Oxford mana ọ ha na-ede official father asụsụ oyibo asị na Chinese version so ọ bụrụ na onwe mistake emere na asị gị ka ya revert to Chinese version and ịma na every language nwere translation o nwere ikite ike ọ bụrụ na lefe nọ n'Igbo ka ndị gọvanọ na-eme ike mmadụ abịa isi rie nsị a translate n'oyibo ị nwere ike isi na ihe igwu m ya rie nsị agọna maka ofu ihe na-apụta ihe ofu ihe na-enwe mmiri tren asụ ọbụla ọtụ so na onye si na nwa ya na-asụ ncha na ọwụsọ pispe ka eji ekwu ya maka ndị be anyị nọchi obodo ọ na-atọ ha ụtọ asị na nwa m aha asụ oyibo ịnụ ha asụ Igbo ị na-eto nwe gị faka maka ụmụaka ọbụla nwatakịrị ọbụla nọ n'ụwa obodo ya dị open ọ ya memorize 4 different languages ọkwa enweghị m to extreme na-asụ dị mma ha ncha niile ọgwakọsị ya na-asụ ya mma emezi nne ebere ị mara mgbe ọ jọgburu onwe na gị na nwa gị ya nọkọta ike ọ bụrụ na o nwere onye mere mbata ị chọọ izi ozi ike isi bịa gbachi ụzọ azụ na achọ nka onye esi ebe a gaa ebe anyị ọ sịrị did he say you go and lock back door ogbugo n'ọkpa ma ọ sị daddy what did you just say o finish na gị ihe niile abụ a na-enwe obodo enwere ife obodo ji eche o nwere ihe ji amana like ije mba meet onye be anyị onye sụọrọ ya be anyị sụọ Igbo ọsọ bụrụ Igbo onye Anambra sụọrọ ya Ebonyi ọ magoro onye agụ bụ nwanna like ọ bụ ndị bi obodo oyibo o nwere ike ife onye ojii ike bịara ụfụ o nwere ebe onye na-aga onye be anyị na-aga aga nwere ike were ekwentị tinye na ntị
Say, you can pay carry ego. Onye ọgwara ya amaghị ihe ọgwara ya ozugbo ahụ onye ahụ kwere ike zara kọọlụ nke aka nipa ọsọ agaba n'udo dị mana ọ bụ na nwa gị bụ French ka ọ na-asụ ka onye gwadatin maka ndị French gafete ya ha ma mụfụ ya dịka nwanne ọ dị ka ndị odewele kitanọt obodo ọbụla nwere asụsụ famili ọbụla nwere asụsụ ịfụ na famili nwere asụsụ a na-asụ maka ụmụ gị niile nwere afọ iji marafa o nwere ike ụmụ gị niile nke ọzọ abụ Mike nke ọzọ o nwere ike ọ bụrụ na ihe eji mara nwa ihe ji akpọ m gị bụ mee ụbọchị ọbụla isokwa onye dịka ya mmadụ kpọ ha nwa ha na fon onye sọ ọmị na-ekwu ozugbo ọ bụghị onye cheki twice ọ mago na nne ya etu a ka ọ dị n'asụsụ a zụbara ụmụ gị asụ anyị bụ ndị ụfọdụ n'ime anyị mere eburu mistake ano correct the problem ụmụazị mgbe ha mebi ebe na-eto n'obodo oyibo ịchọzi ị na-asụ ha oyibo ụmụaka na-anụ asụsụ niile na kịta ọ na-enye nsogbu ịkọrekt fa ụfọdụ na-anụ mfa ha asụ asụ ọ na ọsụọ ya nwụọ na ọ dị ka sị na ọsụọ na ome mistake exactly ndị oche mere gị na edozie kịta gị na mmadụ ịgbakịta ike idecha ife achọghị correct that thing idelu na ọ bụrụ original English mana ị na-achọ ka ị bụrụ expert na nke ha nwa na-eme ka ha na-achọ ka bụrụ expert na nke gị ete na America jidere ihe na oyibo ndị British niile kpọdo isi n'ala ihe to onye na-afịa arụ nga so nke American English nwanne enweghị Nigerian English ndị yiri factory bata nwere ike iji obodo obodo iju afa gị ọsị gị isi anaghị Michael ọsị kere mba isi anaghị bụ Chimereze ọsị kere ya English name maka na ha mụgo na anyị na-eme baptizim exactly obodo ahụ ọjọọ English name dọba why not gị nwa ọjọọ gị kere ya English name isi kere ya Igbo name maka ọ bụrụ onwe dị superior ọ isi ịdị inferior ọ sị gị na I don't understand your English sorry Igbo ihe na-ekwu ya maka ndị be anya mụrụ ka esi azụ ụmụazị n'asụsụ ọ na-enye aka ka nwa ghara ife ụzọ ọ na-enye aka o jee ebe ọgbọ ya eri ya ụmụnne ya gwa okwu ọ ya anụ ọ dị mma ndị be anyị daalụ na ịbịakọ nke m bụ na enwere ụfọdụ ihe ịma atụ anyị ga-ewepụta ofu nwanne nna m nne ya nwụọla wee enwe ihe a na-akpọ ihe ya na nwanne nna ya na-akpa ekperi bịa n'ụmụnna iwepụta ya sị ya nwoke ma akpọ ya afa sị ya onye nọhụ mbọsị ekwuru ha ekwuru ihe agwụrụ mgbe ekwuruzi ya ofu onye nke na-anụ asụsụ wee sị nọ ihe anọ eto aka etu o si ya mba o n'ọma na ọnkụ ya mana ya ga-anụcha Igbo ọfụma wee gaa sụọrọ ya n'Igbo ka o wee ghọgbuo ya nsị na-ekwe n'anya biko na-ekwe na onye onukwu ka m ga-akpọ ekpe ọgịnị onye ụta dịrị bụ nne ya tupu ọ baa n'aka nne ya maka ndị ụmụ nwaanyị ka o si n'aka na ịnọ amụkwara ya n'ụlọ ọ bụrụ na amụrụ n'obodo Igbo ị gaa n'ala Igbo anyị ọtụtụ ụlọ akwụkwọ egwuona m ya na mmemme a na o nwere ụlọ akwụkwọ dị n'Enugu na Abakpa n'ike Enugu Abakpa ntị ike ka ndị nne na nna gwara onye nwe ụlọ akwụkwọ sị ya akụzitere ụmụaka Igbo na ọ na-eme ha apụta ụbụrụ ha na-eme ha n'ụlọ akwụkwọ private school ebe mana ọtụtụ ndị ama m na Lagos ebe ndị nne na nna bụ ihe na-akwụ ụgwọ onye ga na-akụziri ụmụaka ha Igbo na skuul maka na ọ bụrụ na ide ihe Igbo ị ga-edenata ofu na dia language ọ bụrụ na ime ha Igbo na WAEC ị ga-emenata Yoruba ụfọdụ aga mee Yoruba ya bụ ndị nne na nna na-asịsị kama ọ ga-adị etu ahụ akwụ ụgwọ ka a na-akụziri ụmụaka ha Igbo kwụọ onye nkụzi ụgwọ ga na-akụziri ụmụaka Igbo na skuul onye ka ụfọdụ na-asịsị ndị nọ n'ala Igbo na-asị ka si akụziri ụmụaka Igbo na ọ na-eme ka ụbụrụ ha dị ha ya bụ na ihe anyị na-ekwu bụ na nsogbu a o tee n'obido mgbe anyị na-abụrụ onye sụọ Igbo apịa ya ihe na klaasị mgbe anyị na-aga nke anyị onye sụọ Igbo asị na a ga-ata gị afụ kedu ihe iji sụọ Igbo o mezie ekwu ha n'ihe mgbe anyị ka nọ mgbe anyị na-amabeghị oyibo anyị niile onye ọbụla ada ogbu enweghị onye ga-ekwuzi okwu maka na asịrị anyị onye ọbụla asụ n'Igbo ọkwa mgbe anyị kapere mpe o ya bụ biko dịka anyị kwuru anyị na-eme maka P-Square maka o mechara ihe mgbagharụ
ana ama na uche ga-adị mgbe ọzọ ma nke ụmụ ụdị ahụ kama na ihe anyị ji na-ekwu ya bụ maka ndị ọzọ dịka ya na-akpụ ya n'uche maọbụ na-eme ya n'omume na-apụtabeghị ekwupụta ya adịghị ama ama na ọghọm dị na ya karịrị uru ahụ iche na ọ dị na ya maka na ya bụ nwata ị na-azọ ọ bụrụ na kịta ebezighị mụkwa na kịta ụmụaka m natazi ekwu okwu ihe homework ịfụ na nwata nọ na primary school na ọ na-eme about 16 subjects na primary school ụfọdụ na-eme up to 20 ka ezi ihe a na-akụziri ha na 20 different ọ na-abụghị ka e wee gote exercise book ụmụ ihe primary school a ya bụ na ụbụrụ nwata ghere oyi ọ bụrụ na ụbụrụ nwata nọ na primary school junior primary school ga-enwenwe ike ime up to 16 subjects mana na ịsụnyere ya Igbo abụghị ihe ga-ablọkụ akọnuche ya bụ biko onye ọbụla mara ihe betikwa na-abịa ndị be anyị biko enwere asụsụ n'ikwe enwere asụsụ n'ala ife a na-ekwu ihe abụrata asụsụ anyị amaka o nwere asụsụ ka asụsụ Igbo mma emere mara asụ fata na ukwe Igbo otu a ha na-abụta ịmara anyị bụ ndị sereme a na-abụ ọgba abụda agha ete na ọ na-atọ mgbe ofu ụkwa anyị chọrọ ikwefu ebe otu ọtụ ka mkpu ebiko ndị be anyị onye na-adịnachi anụ so bụ ndị amaghasị Igbo ka nkụchiara ụnụ ya nwa ji anụ ọ na-atọ ngwogwo jisike asụla ngọngọ ụzọ gị gba ọchịchị ihe dị ga-edu ndị nwayọ tụkwasị Chukwu obi ịsụ anụ Igbo na-efe ọwọkụ nke a bụ Igbo ka eji eme ya ekpecha m gwumba nkịta atọgbu onwe ekene m ụnụ